Ndị chọọchị na-akọndemụ n'ala Igbo nwere ife a na-akpọ osu or wőrld na osu outcast. Do you understand me? So mgbe gboo gboo ndị gbanakwuru mmụọ maọbụ ndị agbatara n'olu maọbụ ndị eji wee kwụ ụgwọ. Do you understand me? Churches na-akọndem. O nwere story m nụrụ m chọrọ ijọsụ kọtụrụ gị ya nwa obere. Churches Christianity n'ala Igbo na-akọndem osu. That is na-akọndem na ịkpa oke gbasara osu. Ya wekịta na som ndị Igbo chọọ ịnụ di maọbụ ịnụ nwaanyị anụkwala na mmadụ bụ osu, ị ma na that marriage ama workzi. O mego a lot of ụmụ nwaanyị fa anụrọ di. O mego a lot of ụmụ nwoke fa anụtara onye fa that is onye fa chọburu, onye fa bụ n'obi ịnụbụnụ. Do you understand what I'm saying? Now, and sometime n'ala Igbo o nwere ka ị ga-esi wee jebe ije di na osu. O nwere omenala a ga-emele gị. Do you understand me? In some community, di na osu ibukwugo osu. Do you understand? Now, wee bịa bụrụ that na ị bịa na some community n'ala Igbo anyị today, some ndị igwe ekwubogo okwu gbasara ife osu ahụ na-achọrọzi ka a na-akpọ onye ọbụla osu. Na-ege m ntị because ihe anụnwa bụ an ugly story ka ọ bụ, because ọ involve a human being like me. Because mgbe onye a na-abịa ụwa ọ mara nọ from osu family ka ọ ga-esi wee pụta. That is why onye dịkwa ka mụ ya anwụpụtakwa ana m ekwu, let us do away with all this ideology and the belief system anụnwa na-akọ akụkọ ya. Do you understand? Mana ịbịazi na some community house, ihe apụtasị gị na igwe asigo that na onwerozi ife dịka osu. Mana ihe apụtakwazi the citizen of that community pụtalụkwa na-ezekwe that osu afọ, including ndị na-eje ụka. Nke a na-agwa kịta na involve onye kpọrọ onwe Christian. Na-ege ntị o. Now, chọọchị unu si gị na ada akpọrọ oke na unu amala ife bụ osu. Christianity gwa gị na fa chọrọ ịma ife bụ osu. Ma ị bụ Roman Catholic, ma ị bụ Anglican, ma ị bụ ịnọ na Pentecostal, ma ị bụ onye Shorobe na Seraphim, ma ị bụ onye Sele, ma ị bụ onye Sabbatarian. Do you understand me? Na fa chọrọ ịma ife bụ osu. Gwazienụ m the reason why ọ ya unu pụtara ozi unu a na-eme ife mere n'iru kwamputo n'azụ. Ị chọrọ ịma ife bụ osu, then why do you reject that woman ị chọrọ ịnụnụ? Kedu ife mama gị na papa gị ji wee kwechiri na nwa afọ bụ osu na family ya bụ osu na yara anụ ya? Mana mama gị na papa gị mụrụ gị mee gị baptizim and you believe na ihe gbasara Christianity, and the Christianity nọ ya nọ na-agwa gị na fa chọrọ na fa ada akpọ oke na fa chọrọ ịma ife bụ osu. Now, gwa m the reason why iji wee ejebere ije chọpụta na the family nwa onye na-achọ ịnụ bụ osu, unu withdraw back. Some of unu nwa bụ ndị ụka agwa m unu ada practice if unu na-preach. Una no dey like to practice wetin una dey preach. M na-agwa gị the truth o. Do you understand what I'm saying? Na unu na-apụta na-asị o na onwere ife dịka osu to ebe ọ na onye ọbụla gbasara Christianity. Mana ka ezi the reason why ọ ya abụghị na-achọ ịnụ nwaanyị ma ọ na ị na-achọ ịnụ di. Achọpụta na onye na-achọ ịnụ gị maọbụ onye na-achọ ịnụ na family ya bụ osu, unu agbaba ọsọ. Una dey practice wetin una dey preach o. Do you understand me? For me, ihe nji wee gwa gị that no an ugly story ka ọ bụ, amara m the reason why na mmadụ nwere ike ịnọ for a long period of time akụkọ na-adabaleba dị na-achọzi ịnụnụ analụzie village achọpụta na osu that marriage ahụ akasa ya. Kedu ka obi ga-adị nwaanyị ahụ? Kedu ka obi ga-adị nke nwoke n'obodo o si na ya nọ na a na-akpa ya oke na adazi a na-akpachapụ ya akpachapụ? This is why I'm putting about no more something nọ n'ala Igbo today we need to do away with them. All this belief, spiritual belief, ihe unu na-ebelieve, we need to do away with them. Ụwa agafee na that age. Ụwa agafee na that age. A lot of us are still living in fear because of story akọrọ anyị amakwụloro oge o mere. Anyị apụtazie some of us na-agba ọsọ oge onwere ife na-achụ anyị. So many of us today abụrụ kene nnọọ ka ekwubie ka osu si eme exist, mana so many of us abụrụgo osu. Nwaanyị ahụ ị na-ego nri n'ime afịa, ime onye ebe ọ bụ, ịma family ya. Nwaanyị ahụ ị na-ayị na township ebe afọ ị nọ,
ime onye ebe ọ bụ ịma famili ya ga-eju ese ka akọwalụ gị ka osu ji eme exist before. Onwe na some community sef ha na ndị other communities adịghị ekwukọnwa okwu, nwee ndị ya na fa nwere ike ịnọkọnwa na one place because of na ọ bụ osu. Kedu nke ịyị ọyị maọbụ ịnụ nwaanyị nke a ozi tabu na ya emewegoro cleansing. Nwee ndị bụ that ada anụ dị together at all. Today ndị Christians na some igwe ya pretend ya gwa gị that na-emebigo ihe, mana the same community abụ even nwa igwe ama take the bold step isi na emebigo ife anụnwa oke na nwa ya na onye ọbụla bụ osu dị entitled to ịbịa n'nwa ya, maọbụ na onye ọbụla bụ osu na nwa ya ka nwa ya nwoke nwere ike ịnụ nwa onye afọ. Ịbịakwa na the same Christianity na-agwakwa gị na fa laikiri ife a na-eme ndị osu na fa ada akpara oke. Olukwe mgbe a ga-emezi ihe dị na nwunye afọ ife ha chọpụtazie na onye a bụ osu onye a bụrụ osu, onye ọbụla erisaa, that marriage will not end. Up to today na century a ka anyị ka na-ebelieve akụkọ osu si osu asịrị oru si uru asịrị. Ekenekwe m unu ka emesịa.